Ndewonu ndị ọma na-ege ntị. Eji m aka na unu dị mma. Aha m bụ Lolo Nnadozie. N'ụbọchị taa, ana m ewetara unu ihe ọgụgụ mkpụrụ edemede Igbo. A B Ch D E F G R B H I J K L T U O V W Y Z. O nwekwara ka anyị si eji ya agụ egwu. Ị nwekwara ike iji ya gụọ egwu dịka otu a: B Ch D F G B G W H I J K P P L M N N O O P R S Š T U O V W Y Z. A B Ch D E F G B G W H I J K P P L M N N O O P R S Š T U O V W Y Z. Ndewonu. Ebe a ka anyị ga-eweta ya n'ihe njedebe. Ya dịrịkwa n'unu na mma ka ọ dịkwa na mgbe ọzọ. Onwe ihe ị mụtakwara n'ụbọchị taa, denyekwara anyị ya n'ihe edemede comment section. Ndewo.